ehe anyị apụtasịa ndị ọdịnala anyị apụtasịa nọ. Ekene m ụnụ ndị ọdịnala, ekene m ụnụ a sị m udo dịrị ụnụ, udo dịrị ndị Igbo, dịrị ndị ọdịnala. Mana tupu anyị ekwuo ka anyị na-esi ekwu mgbe ọbụla anyị ga-ekene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ụmụaka, kene ụmụ okenye, kene aka nri, kene aka ekpe, kene ndị nwoke, kene ndị nwaanyị. Okwu anyị taa ga-ada ụda mana ọ ga-epe mpe, mana ụnụ fụrụ na oge adịrọ ọzọ, ụnụ afụrụ mgbe anyị ji pụta. Ihe anyị chọrọ ịgwa ndị be anyị taa bụ, o nwere ndị jụrụ m ụnyaahụ, ọ bụrụ ndị Owere asị echi gara aga maka Chukwu, mana ekwuru m okwu Chukwu ụnyaahụ, mana ama mma ndị be anyị ghọtakwara. Enwe ndị ghọta, nwe ndị na-aghọtara. Ọ dị ka mmadụ ije akwụkwọ, ije na klaasị, ticha na-akụzi akwụkwọ, ị ga-ege ntị ka ị mara ihe ticha na-ekwu, maka uche gị dịrị ebe ọzọ ị gaghị aghọta ihe ticha kwuru. Ndị a mụrụ kịta, ndị a mụrụ ndị ọgbara ọhụụ ataghakwa m ha, mana ịmagodu na ọ bụ ndị emere pọpị. Chukwu ndị nna nna anyị ha mere according to nature and science, ọ bụghị about religion. So ọ bụrụ na ị were the Chukwu ka ị gwa ya with religion, ọ ya ha work, ị gaghị aghọta nwunye, because ndị be anyị na-achọ ka a na-achọ ka squeeze everything into worship. That's why ha ji dị confused. Chukwu abụghị about worship. That's why ji egwu na ọ dị ịtọ. Ọ dị Chukwu, Chineke and chi na eke, chi nke na-eke eke. Ịghọtago ihe definition of science ka a na-ekwu, ọ bụghị about worship. So ndị be anyị na-achọ ka ha mee ya squeeze into worship. Anything ọ bụla ị na-eme contrary to nature is idolatry. Anything ọ bụla ị na-eme the contrary to nature is idolatry. Pump and play. Ọ bụghị about heaven or hell. No. Because you cannot go against your mother or against your father. No. Ọ bụghị about attitude. No. Enwe ihe a na-akpọ afọ, nwere mgbịrịmgba afọ, o nwere ebe akpa nwa dị. Enwere afa ndị ọcha na-akpọ ya omniomio, ihe a na-akpọ ya akpọ akpa nwa ka anyị ji mara ya. Ebe aha bụ ụwa ka ọ bụ ụwa, because ihe niile na ebe aha, isi nọ ya, ntutu nọ ya, eze nọ ya, anya nọ ya, ọ dị senti na anyị nọ ebe a n'ụwa ka ọ bụ. Ịghọtagoto, ị gaghị apụtasị na ị na-eje against nature in the name of religion. No. Jesus Christ mma post ya hie, mma ekwu ya hie, mana ọ bụ gaghị abụ taa maka o nwere ihe anyị na-emeta. Jesus Christ bụ ihe a na-ekwu maka astrology, is about nature. Ọ bụghị about one white man picture. No. You gotta go. So Chukwu, unu emeni associate. You don't interpret God just Chukwu with this Jesus and God. But no. Chukwu was science. Chineke was science because the creative science. Onye ha na-ekwu. Chukwu was the source of that creative science. Then Chineke was the creative science. Then Chigi was nke. Onye ka na-asị mmadụ mburu ndị ha na-akpa ahụmanachi. Ọkwa nwere ihe na-eme mmadụ, o nwere ike akpọ ihe a na-eji oji atụpọ mmadụ n'aka asị ahụmanachi. That is mbụrụpụta ụwa. N'ọnụ n'Igbo, ihe ahụ Igbo ka a na-asụ ihe, ọ bụghị oyibo. Mbụrụpụta ụwa, ahụmanachi, ahụmarachi, ọ bụ ihe mmadụ bụpụta ụwa, ya bụ nature. So Chukwu enweghị mgbe onweghị ihe gbasara Chukwu na religion. Hapụnụ Chukwu ka o zuo ike. Nothing is hidden under the sun. Hapụnụ nke a na-asị na anaghị anwụghị m onye Chukwu bụ anaghị afụ Chukwu anya. That is a lie. Bunkum. Chukwu bụ nature. Onye ọbụla mma ihe a na-akọ ga-ama Chukwu, ma onye Chukwu bụ. Ịghọtago? Religion, ị gaghị afụ Chukwu from religion. Never ever. Nothing is hidden under the sun. As it is above, so below. That is simple truth. Onye ọbụla gwa gị na anaghị afụ Chukwu anya, gwa ya na onye ahụ bụ ịdị na asịrị ga-asị ọ bụ okoko. Because Chukwu abụghị mmadụ, ị na-eche ka ịfụ mmadụ. You can never see human being. Chukwu abụghị mmadụ, so you can never see human being. So onye ọbụla gwa gị na Chukwu just mụọ nwa, Jesus is God, Lord, ịda na onye ahụ dị mentally derailed because ọ maghị ọ na-akọ. Son of God, Jesus son of God. Ihe bụ akwụkwọ ndị nta akara. So ha kpọpụrụ Chukwu from there. Don't imekwana Chukwu associate with this nonsense, because ihe ahụ contrary to nature and ihe Chukwu dị achọ ha achọ. That ihe ahụ ihe Chukwu dị against at the beginning. You can never go against nature and then expect na nature ga-aza gị oku. Never. So hapụnụ ndị a ka ha jiri akwụkwọ na-akpagharị. Mgbe anyị bido ihe ọdịnala anyị na-achọ ibido taa, ihe na-achọ ịyọ ndị Baịbụl, anyị chọrọ ibido mobilization na ana Igbo. So onye ọbụla ma na ya dị capable, ihe achọkwa ihe, anyị agwa gị ihe ya eme, gwa gị ihe ị ga-eme na ana Igbo. Ọ bụrụ na ị wepụtara onwe gị si na ị chọrọ ka anyị ga-enwe bọọsụ ndị ọdịnala, anyị ga-enwe, ọ bụrụ na ị nweghị kaadị ndị ọdịnala,
ị gaghị akwa ego ihe na shọpụ ndị ọdịnala, ịghọtago? So ndị ọdịnala ga-enwe discount. Ị ga-abụrịrị onye ọdịnala wee nwee benefit of that. Otu a ka anyị ga-esi wee mee ndị a associate, anyị ga-eme ha relevant with ihe anyị na-eme. Anyị ga-egosi ha na sayensị bụ chukwu sayensị, hapụ nke ndị ọcha, nke ahụ fake. Asị gị atom, electron, proton, matter, mass, the same thing. They are talking about one thing only. And I got 20 things, different name. How can your head cope with that? Keke yo isi gị esi ebunwute ihe a niile, asị gị mass, asị gị matter, asị gị electron, asị gị proton, asị gị neutron, asị gị atom, asị gị nka, the same thing. Ọkwa one thing ka a na-ekwu okwu. Only five fingers ka a na-ekwu maka, only 5 fingers. There is only 5 fingers. Double with 5 or 10. Only 5 because it's balanced. So I could do 10, but only 5. Everything in this nature 5 God more than that. No, nothing more than that. The okpokoro nonsense. As a how can you go from through the back door to God's kingdom? How? Anyway, so we put on Chukwu from religion. Chukwu is nature, not about religion. Chukwu, Chineke and Chi. Ije wori eje na religion. You get how I am na here. If you want to interpret this thing through religion, or make sense for you, it will be senseless. But it will make sense. May through science. If you know the source of sun and moon, then anyanwụ na ọnwa na-ekezi eke maka ọnwa nwere akpa nwa ya bụ the earth. So ihe ọbụla ma ihe ọbụla solid and liquid, enwere ihe mere o ji were solid, nwee mere o ji were liquid, and all of them within the fire, and the water and the air and the earth, all the within. So all between the everything, always the combination of the two. Oil when whether solid or liquid or air or fire, or everything within, all of them is within. You got that? So ndị be biko hapụnụ ndị ụka enweghị ya emere ụnụ. Ọdịnala abịago bụ na ọ bịago. Anyị ji sayensị abịa, sayensị and technology ihe anyị ma. Ọdịnala wụ science of everything. Onye ọbụla bụ onye ọdịnala, ọ pasị ha na test nke mbụ, anyị akụzibere ya sayensị. Ọ mụtara biko ọtọ sayensị bụ ndụ. Ọ ya bụ Chukwu a na-afụ anya, ya bụ Chukwu a na-ekwu ekwu. Unu echezi na eje ebe ahụ, ọ dịghị ebe ahụ. Ọka ọdịnala ka ọdịnala. At it is above, so below. So onye ọbụla ma ya chọrọ ịbata ịbụ onye ọdịnala akwụkwọ igbo ọkwa ka nzu. O nwere ihe ị gaghị eme ma ịbata n'ọdịnala. Ọkwa igbu ewu, ọkwa igbu mmadụ. Nwekwa onye sị weta mmadụ. Mana bifo iburu onye ọdịnala, enwere ihe ị gaghị eme n'ala Igbo. Biko, so ọ bụrụ na-emebu eme ịchọrọ ịbụ onye ọdịnala, emezine. Maka na imekwa ya again, a na-ejide gị. Isikwa ya n'ọba anyị nwe na polo agwa akwamo, polo aka ọkwana ma ọfụma. Mba. Ihe anyị bịara bụ ịrụ arụ. Anyị rụcha, anyị merecha ya kwa obe. Egweregwa na-agụ mmerecha ya kwa obe, mmerecha ya kwa obe, mmerecha ya kwa obe, mmerecha ya kwa. Ọ ihe anyị bịara. Ihe anyị bịara, anyị ji obi aṅụrị wee bịa. Anyị abịa ha nke nkụsa. Ihe anyị bịara bụ ndozi. Anị anyị ka anyị chọrọ edozi. Enwere ndị enyi akpa otubo ha naanị. Onye ọ bụla enyi akpa otubo ya na na-eje ụka. Ịtọgo, ịma ihe omeniri. Ịma ihe omeniri na akpa otubo naanị. You don't know what it means. Mụnụ dị akpa otubo gị naanị. Si amma biko, ịkpọzikwana m eje ụka ọzọ. Ịma ihe omeniri. Weta isi bịa were isi. Ọ ihe omeniri. Iwu nature. Ewere ga akpa otubo gị n'ihe naanị. Ị hapụ ya, i werezie windo complete ị na-apụ kọmputa. Ọ gaghị arụ ọrụ. So onye ọbụla enyi akpa otubo ya naanị. Ọ ịbụ onye ọdịnala automatically. Ọ ihe ọ pụtara, onye ọdịnala. Ị hapụzi emewe ọdịnelu, chọrọ sọn jewa n'elu. So biko ndị be anyị ekwugo aga na-ekwukwe na-eje, anyị ga na-ekwu na-eje, mana ihe anyị na-ekwu bụ ọrụ erugo mgbe ọ ya ebido naanị. Onye ọbụla nọ n'ala Igbo, ma nọ ebe ọbụla, ndị ọdịnala nọkwa ebe niile, anyị nwere ike ịnọ everywhere. But ndị nọ n'ala Igbo, biko kụtụrụ na anyị, ma ịma na ị chọrọ ịnọ ịkpọkọta ndị be anyị na saịdị bụ na ahụ. Enwere nnukwu ihe anyị ga-eme. Onye ọdịnala ọbụla kwesịrị ịma basic sayensị. O kwesịrị ịma basic, at least inwe ihe ị ga-agwa mmadụ ka o wee kwere n'ihe ị na-ekwu. Because ọnwụ na iwe onye nkịtị ka ị ga-eji akọmbinsi onye, ka ihe ga-eji agwa onye aha na enwere ihe ịma. No, so anyị ga-akụziri gị the least so that ị ga-defend yourself ma ije outside. Ọdịnala Igbo bụ nature ka ọ bụ. So hapụ ihe ndị a na-atọ ọrụ anụ, na-atọ ụkwụ ewu. Ihe abụghị omenala. Ọ bụghị omenala. Ịtọ ọrụ anụ na ụtọ ụkwụ ewu abụghị omenala. Ihe abụ ochi na ama. Ebe a nke ihe ọjọọ si wee bata, a na-atọ ọrụ anụ, nye anyị ọrụ anụ, nye anyị small stout,
nye anyị okwu ewu, bụ ya anyị big star, nye anyị tịrịtịrị, nye anyị golden guinea. Eji mmadụ eji akwa ozu. Mba pụọ na ihe ọjọọ. Ala Igbo ga-enwe standard basic law of nature, nothing more, nothing. Only improve here with science, cancel it, onwe meaning. It's against the nature. All the science prove here, we cancel it or the against nature. Because all nature ka eji eje, ọ ya ka eji akpọ ordinary, the principle of law, and do ihe anyị ga-eso. So onye ọbụla mejọziri anyị emejọ ya. Ịghọtago? So biko nụ, onye ọbụla nọ n'ala Igbo, ndị nọ n'ala Igbo ka a na-ekwu, ị nwere ike ịnọ ebe ọbụla o. Ị nwere ike ịnọ ebe ọbụla, nsogbu adịghị. Mana ndị nọ n'ala Igbo ebe ahụ ka a ga-arụ ọrụ, maka ebe ahụ ka ihe ga-eme, ọ n'ala Igbo ka ọ ga-anọ wee mee. Onye ọbụla ga-eji anya wee fụ ya, ga-abụ ha akụkọ. Onye ọbụla nọ n'ụwa, ma ndị even anyị mechaa ndị ugwu amụrụ, ndị ofe akwa amụrụ, ha bịa mụrụ, unu amaghị ihe oyi na-eme. In 100 years time, onwezo ego ebi n'ala Igbo ma ugwu Hausa ma Yoruba land, onwe ego ebi dị. Sọsọ carbon, dati mmanụ a na-anyụ, sọsọ carbon dị crude oil na-anyụ, onweghị onye ga-ebi dị. 20% every year, 20% kilomita every year ka ọ na-anapụ ndị ugwu. So from 50 years time, ndị ugwu anyị ha enwezi anyị, ha ga-abịa na bonu, and ha bịa na bonu ka ihe ga-eme, ọ bụ ọgụgụ wee bido. Bịgotago? So ihe a na-emetụ onye ọbụla, ọ metụrụ onye ugwu, nweta onye Yoruba. Ndị a na-aṅụ mmanụ a ebe a, ha na-aṅụ mmanụ a, ihe a na-ese ndị n'elu, o mechakwa ozuo mmiri, ọkwa dị mmiri ahụ ga-enyekwa anyị nri anyị ga-erikwe. That means nri anyị na-eri dị toxic. Ma onye Hausa ma onye Yoruba, onye ọbụla, ọ bụghị sọ ndị Igbo, onye ọbụla ka ihe mee ndị ọcha anaghị aṅụ mmanụ na be ha. Why? Maka ha ma dị dangerous. Ọ dị generator bụ the worst thing ị nwere ike iji wee nye ọkụ n'ụwa. Ịmụọ generator obodo oyibo atụọ gị nga, olesi ma ị bụ onye construction company. Ịmụọ generation na be mmadụ na ala bekee ijebe nga, ịmakwa ihe obi ya carbon monoxide, ọ na-eme gị protons and neutron and electron, ọ naghị arụ ọrụ ọfụma. Ọ na-eme gị na-eche echiche iberibe, maka all those things bụ the air na-eburu. Ọ iburu ebe proton and atom, ọ na air ka o si aba. All the whole ingredients gị na-eyuzu n'ahụ gị, ọ na air ka o si aba, na ikuku ị na-eku n'imi. So ọ bụ na ikuku dị toxic, mmiri na-aṅụ dị toxic, ị gaghị ama ihe. That is simple truth. Because onye na-enye gị amamihe ị ga-ama, ị gaghị na-ama ihe because all go contaminated. So ndị amụma eme ihe ha na-eme, they are purposely doing it. Ọ nwere target. Ha chọrọ ka anyị niile nwụsịa, ha chọrọ ka ndị ojii niile nwụsịa, ka ha werezie anị ha gurubezie the gold and diamond. Ma onye ugwu, ma onye Yoruba, ma onye Ijaw, ma onye Bini, onye ọbụla nọ na this thing together. Everybody nọ na this thing together. Hapụnụ ndị even ndị ugwu were anị anyị taa, in 100 years time ha ga-anwụ. They will die of life and direct. Go and do your own research. Jee mee research nke gị. Ha ga-anwụ because yes, nature does not pardon. Ị na-egwu mmanụ a, ị na-burn carbon emission. Jee go and google it. Nigeria na-produce 12%, ebe any country nọ n'ụwa most dangerous country na-produce 2%. Nigeria na-produce 12% of the carbon monoxide and this ihe na-akpọ ya akpọ. How so mmiri na-ezozi and ọnwụ na mmiri ezo, ọ mmiri na-eme n'ihe ji epu na, so mmiri dị contaminated and dị contaminated, air dị contaminated. Na nwanne, how can you live? How can you survive? O nwere ihe mmadụ na-eme ọ na-eme ọ bụrụ iberibe. Kedu ụdị gọọmenti ị nwere ihe mmadụ na-eme ọ na-eme ọ bụrụ common sense? Na these people want you dead. Gịnị bụ oil? So onweghị ihe Nigeria nwere ike imezi again. Kwụsị ime this thing, kwụsị, because you are killing yourself. You want to eliminate your future. Ka ihe na-amụrụ nwa for them, don't pon them. Amụna ha, because ịmụcha ha, they will die off. Because this oil ga-egbu ha, ha ga-anwụ. Mmanụ a ga-egbu ha, ga-anwụ. Jee jụọ any scientist man, go and ask any scientist ọbụla nọ n'ụwa, they will die life and direct. Enweghịzi ihe ga-epu that place iku ume ebe ahụ enwụọ. Ị nwere ike ndị nwere isi ịtọ ịmụọ nwa nwee isi ịtọ nwee isi ịnọ. Ị nwere ike ịmụọ nwa dị onwe isi ịtọ nwee isi ịnọ because of this carbon monoxide ndị na fuel emission a na-burn n'elu. Kenke mmadụ burn gas, we are in this world they are burning gas up. Where? Tell me where ha na burn gas na ebe na this world mụ na gị nọ apart from Africa. Gwa m nwere ebe ọzọ n'ụwa a na burn this carbon emission in the sky. Gwa m if tell me where. A na burn carbon everywhere in our land, everywhere.
onye nwa na-eme ugwu Awụsa ji atọ desert. Ha chegoro na mba mmiri ka ọ ya eme. No, the reason why ugwu Awụsa ji atọ desert because of that carbon emission abụọ na mba mmiri. Onye na-eme ugwu Awụsa ji atọ desert. In 100 years ugwu Awụsa were desert. Ka ebe ha ga-ebi, ha ga-abịa na ana Igbo na yes. Nwanna ana Igbo ga-aba anyị. Ọ gaghị aba anyị. Onye agha ba ndị Yoruba ba ndị Hausa ba ndị Igbo na ba ndị Ejo mba. So ọ ka mma ebido n'oge chewa ego ojii before chi ejie. Anyị weta na sayensị and teknọlọji a at least ha esi ebe ahụ mụrụ maka ama na ndị a bụ ndị okooko enweghị ha dị mma. Anyị pụta ihe ọdịnala ya na ndị a mụrụ because ofu aka rụta mma na ozu ọha ọnụ. A na-eme ka onye ihu mma dịrị onye azụ mma. Ọ bụghị maka colonial boundary, ọ maka anyị nwa, ọ maka ndị isi ojii. Ndị isi ojii abago n'akụkọ. Ha abago n'akụkọ, anaghị eri ezigbo nri, anaghị aṅụ ezigbo mmiri, anaghị akụ ezigbo ikuku. Nothing. Ka isi gị ga-esi arụ ọrụ? How? Tell me how. How can your head work if you don't eat good food and everything is contaminated? Ndị ọcha ama ya. Jee jụọ any white scientist this basic information, he will give it to you. Jee jụọ ha. Anaghị ekwu ọ bụrụ izu ọnụ. Jee jụọ go even go ask Google. Jụọ Google ka condition Nigeria nọ today. Ọ ga-agwa gị a na-ere mmanụ eji ereta ego. So onwe ezi ọzọ dị n'ụwa, onwe ezi ọzọ anyị nwere ike imenwu na Nigeria na-abụghị ire mmanụ. Ohi na-agwa m. No. Even the worst thing about anaghị eme na safe way. Si menye na safe way na ọ bụ nke ndị Igbo of future. Let's do it in a safe way so that ụmụ anyị na-amụ ga-enwe hope na wee nwe future. Mba, ọ bụghị nke a. So ihe m na-ajụ unu bụ onye ọbụla n'ala Igbo ma ebe ọbụla nọkwara ụwa ahụ enwere ike iwe onye ọdịnala mana ọ nwere ihe o riri n'akpụ. Ọ bụrụ na ị pas ya exam ịbata n'ọdịnala iwere onye ọdịnala akụziere gị ihe a na-eme isi na onye nkịtị pụta iwudewe onye nkịtị. Ụwa abụghị ebe nkịtị, ama m ihe ịchụzuru onye nkịtị bịa ka ịwụrụ mmadụ ka emee gị mmadụ. Anya nakwa agwa ọgwụ ego ebe a ya na-ewe enye gị infọmeshọn ịchọ ihe chọrọ gị ji eme mana ịnwa anwa ire infọmeshọn anyị a na-ejide gị. So achọghị m tata o nwere ihe anyị na-eme anyị ejighị okwu taa. Ihe m chọrọ ịgwa ụnụ bụ unu ejizi na chọọchị na-eme interpret Chukwu biko. Ọ dịghị ka ọ dị contradicted, ọ dị ka ọnụ ntụtụ na-abụ a na-agụkọta isi ọnụ. Wepụ Chukwu sayensị. Religion bụ religion bụ for ihe eji asa mmadụ isi. So Chukwu sayensị, Chukwu nature, ọ dị ịtọ. Chi nọ nso na Chukwu nọ nso abụghị ofu. Chi nọ nso nke chi m nọ nso. Chukwu nọ nso with the all with the one, all within. Ọ ya bụ Chukwu nọ nso. Chi nọ nso bụ chi m nọ nso. Chineke bụ chi nke na-eke eke. Okwe eke ọ ya bụ na ekenu. Ya bụ na fire nụ, ya bụ na anyanwụ nụ because of the symbol. Ọkwa spam na-adị n'ike ekenunu. Jekwe nene the symbol of pharmacy eke, kundalini eke, meditation eke. So ọ bụ nsọ ndị Igbo kwuru maka eke. Ndị kwuru maka eke buru ibu. Even the pharmacy na-eje egoro ihe dị symbol bụ eke. So eke ka nkụ n'ụwa, symbol of eke dị too much. That is the symbol of creation, recreation, rebirth. Ọ ihe o meanri. Because Chukwu every day ọ na-aba n'ime anyị. Chifu ọpụta. Ochijie ọ na-aba n'ime anyị. Chifu ọpụta. So all symbol of rebirth. Eke enweghị elulu. O wee sacred animal. So ọ bụghị na ofu na-agbaba ọsọ. Hey, mama ịghọta o bụ eke, mama ọ na-aghọ eke, ọ ghọrọ eke, hey, ọ ghọrọ eke, nye na nwaanyị ọ kpọtara nwaanyị aghọ eke. Ihe agba ekwu ndị isi na-aghasa. Ọ ghọrọ eke. Gị na eke onye ka mma? Gị na eke onye ka mma? Ọ ghọrọ eke. Ọ dịkwa mma ebe i were eke aha jide esef ọ bara gị uru. Ọ ghọrọ eke. Nwaanyị na-aghọ eke. Na biko unu ezuzu na-ezuzu biko. Unu ezuzu na-ezuzu ihe njigwe izuzu adịghị mma. Ọ nzuzu debara ya isi onu anyị nọ. Otu anyị si were ọdịna ndị abịa ha egwuo mmanụ bọọlụ ọ dị ho gas emission na awaland ana hapụzi ya anyị nwa na-atazi dị ahụfụ. Look at ụmụazị a na-amụ onwezi nke ọbụla nke isi ya nna ka ije ọ baara gị mba ka ihe na-asịrị m ka ije amụma onye bụ nwekwa ihe mere yo aka na-ekwu o nwere ike sefụ mmadụ ga-etira tire ofu pụta jee gbuo the whole village. Nwekwa ihe mere ị na-agwa m na ọ bụ a na-eri ezigbo nri ezigbo
onweghị ezigbo ndị dọdị biko. So ụmụnne m bikonu, ọrụ ebidogo. Onye ọbụla bụ onye Igbo nọ n'ala Igbo chọrọ ọdịnala, hapụnụ ndị ụka. Anyị ga-eme ha abụzọvụ ihe anyị ji abịa ka nkụ. Ọ bụrụ na ịbụrụ onye ọdịnala, ịgba kaadị bọọsụ ndị ọdịnala, anyị nwere ike lesi gị 500. Onye abụghị onye ọdịnala bịa ọkwụọ 1000. Bọọsụ ndị ọdịnala nwere AC, ọ chọọ eje ma ada mfụ. Ichi ije ma ada mfụ nsogbu adịghị. Ọ bụghịzi mmadụ ya agwa gị nna ka ebe ọfiisi ndị ọdịnala dị biko. Ogwe bọọsụ m fụrụ nwe AC ebe ni ka mba ya sị mba enweghị kaadị ndị ọdịnala, nwanne jee ebe ada mfụ. Ọhụ mmadụ ya agwazi gị ma ọ bụ ndị ibi ịrụ ọrụ asị gị iji kaadị ndị ọdịnala enye gị ọrụ ị na-arụ. Ijiri kaadị ndị chọọchị asị gị jee ka Jizọs nye gị ọrụ. Jekwuru Jizọs ka onye gị ọrụ. Ọkwa Jizọs ọkwa ya fada kwesị na Jizọs ga-eme nka mee nka go amị Jizọs onye gị ọrụ. Enweghị kaadị ndị ọdịnala enweghị ọrụ na-enye gị. And kaadị anyị ga-ebucha sekuriti koodu ọkwa ha ndị Jizọs bịa ha jee mee efe gị ka ha bịa nwee ike ịrụ na nke ndị ọdịnala. Mba kwago. Nna amakwa m ebe a na-anụ ya ọfụma. O nwere ike ọ bụrụ ndị agha nọ saịdị ụnụ ha achọghị ka ụnụ nụ ihe a na-ekwu. Ịma ndị ọcha nwere ka ha si eme omume. Ha ama ha na ihe a na-ekwu bụ ezigbo ihe. Agharị gị aja na garị. Ha ama ebe asụ amadị koodu na ihe ahụ koodu ka a na-ebreki. So ha na-agharị gị aja na garị ka ị ghara ịghọta ihe a na-akọ. Anaghị ebreki ebe a nọ naghị ebreki. Wichi mara some other people na-anụkwa ọ naghị ebreki. So ihe dị na-achọ ịgwa ụnụ bụ na ọkụ laịtị achabago. Ọkụ na-enwu na otu anyị nọkịta ọkụ na-enwu. The best thing nwere ike ime anyị n'ụwa bụ ọdịnala ya and ọgwụgwọ nwezi even ndị isi ojii niile nọ n'ụwa sọsọ ihe ọkụ nwere ọdịnala ya ọ ya bụ ihe because ihe anyị ji ebe bụ datin a na-afụ Chukwu anya hapụ na akụkọ. Ọ ndị ụka ya agwa ga anaghị afụ Chukwu anya ma onye na-ama ihe a na-akọ. Onye ma ihe a na-akọ ma na-afụ Chukwu anya maka Chukwu ahụhụ mmadụ ya hafụ ya wute anya mmadụ. A na-afụ mmụọ wute anya mmụọ. Ịghọtara? And ifu ha na Chukwu inwetago ka ihe ọzọ ị chọrọ. A sị na dabe nna m na ihe niile zuru oke. Ihe niile zuru oke n'ụlọ nna m. So inweta ha Chukwu inwetago ihe niile. Sayensị ebughị ibu ọ mkpụrụ aka ise na sayensị ebe a ọ ya nwa bụ ihe a nwe ihe ọzọ. Ije na Chukwu amaghị ihe. Chukwu kere gị ogo the structure. The temple of God is man. The temple of God is man. So every science wee ebe a ka ọ dị. Ihe nidiri ime ya bụ a condition na ka ị bụ. I mere accelerate. Nature bụ nature. You can never ever change nature. Ihe na-eme bụ just iwu operator. Iwu operator ị na-arụ nature ọrụ. Onwezi ihe ọzọ. So ndị be anyị bikonu hapụnụ ịmanụgo onwere abịara dụọ ụnụ adụrụ ụnụ ndụdụ ụnụ na artizi mgbe ụnụ artizi na mgbe. Ịghọtago onye nwere ihe niile onweghị ka ọ ga-esi nọkọta bụrụ onye nkịtị. Ụnụ artizi na mgbe kpakọọ na isi ụnụ ọnụ mee na onwe ụnụ kpakọọ na onwe ụnụ ọnụ. Ọdịnala abịago bụ na ọ bịago o wee ruo onye ukwu ruo onye nta kpọkọta na onwe ụnụ ọnụ. Onye ọbụla chọrọ idu ụnụ a ga-akụziri ihe a na-eme ọ kụziere ndị ọzọ. Mana onye sikwa na ihe ọma adịghị ya mma nsogbu adịghị. Ị nwere ike ịchọrọ ihe ọjọọ jebe mmadụ na-eche ụzọ ịbụ onye ọjọọ. Ọ bụ your own personal life. You want to be onye ọjọọ you can be. Mana ihe anyị nwa na-ekwu bụ onye even ụmụ nwaanyị ọ bụ ụsọ ụmụ nwoke ụmụ nwaanyị ndị a sị na ha bụ ọgba nje na ọgba nta a chụpụrụ n'ụlọ ụka ha bịa. Ụmụ nwaanyị ndị ahụ asị na ha bụ ọgba nje let them come. Ma ndị asị na ha bụ nke ihe ọ sọkwara ha sị ha bịa so long as na ndị ụka ajụgo ha bịa na ya agaghị ajụ gị. Ọ dị ndị ahụ ka anyị chọrọ achụ sef ndị ajụrụ ajụ. So bịanụ ịnọdụ n'ala Igbo biko eji Nchukwu wee yọọ ụnụ ihe ọdịnala a ga-abara onye ihu bara onye azụ. Ọ bụ a philosophy of a law and onye ọbụla na-edu ndị ọdịnala ga-enwe basic knowledge of science so that ị gaghị na-akpọ mpụ nwanne gị nwoke si asị ndịre gị ego. No, anyị nwere land n'ala Igbo land anịka nkụ. So a ga-egwe gị ihe ị ga-eme ịkọta ego ma ọ bụrụ na ego bụ nsogbu gị. Gwa gị ihe ị ga-eme ime inweta ego ma ọ bụrụ na ego bụ nsogbu gị. Mana nke ọ bụ na ematọrọ mmadụ ezu ochi agba ama a na-akọmplen nke ahụ adịghị mma. So anya ka eji wee mee ọdịnala ya ka a mara ma ana Igbo ọ ga-aba uru. Anyị ga-arụ ya n'Igbo ọ bụla n'igwe. Mana anyị nwantịrị na-agwa ndị mmadụ n'ụwa ahụ anyị ga-eme ndị chọọchị ha dị relevant. Anyị agaghị eti ha ihe anyị agaghị akpọ ha asị anyị agaghị akpọ ha iyi. Mana ọ bụrụ na ị nweghị kaadị ọdịnala ị gaghị ego ihe na chọpụ onye ọdịnala ị gaghị aba bọọsụ ndị ọdịnala ịbịa ị nwere ike igo ihe mana ihe m na-ekwu bụ discount. Enwere ike ihe a na-ere 500 naira iji kaadị ndị ọdịnala eresi gị 100 naira. So
iwu onye ọdịnala 500 ifu na iluzu onye 400 naira ị gaghị ala ka iluzu ya nwanne ihe anyị bịara ibi ududu maximum anyị bịara ịrụtụ maximum anyị rụchaa ya ọ na-ekwo ka hapụnụ ndị nwere ike ata ma ala ka ịkpọ mmadụ afa maka na ọdịnala anyị na-ejidere mmadụ ọgwụ n'ọfa ya anaghị ekwujọ mmadụ ma onye Hausa ma onye Yoruba ma onye Bini ma onye Ijọka ọbụsụ ya ebe ma ihe niile nsogbu adịghị anyị merechaa ya kwobe ha bịa mụrụ mana ndị be anyị chọrọ ịwụ ndị ọdịnala biko kpọtụrụ na anyị ọnụ nwa ga-eme dị ọbụghị anyị nwa ga-eme ya ihe anyị wụ illuminaries we bring the light the job is for young nwa ga-eme ya ọbụghị anyị nwa ngwa ga-arụ dị ọrụ ihe anyị bịara inye gị dị information ka ị bụrụkwa onye ịbụ na mbụ onye ịbụ na mbụ ka ọ bụ ọ bụghị otu a ka ị dị ọ bụghị otu anyị dị kịta ka ị dị ha wepụrụ windo program tinye gị apụl program n'ime windo gị ị nwebezi ụgba nwanne eziokwu ka ị kwuru okwu gị amaka ịghọtago so ọ bụ ndị agha achụpụrụ achụpụ ndị ụka si na ha aghọ ndị arụ nsogbu adịghị ndị agha bịaba ụmụ nwaanyị pụtara na ebe anụrụ m na ụmụ nwaanyị ka ụka aka n'isi anụrụ m na ụmụ nwaanyị ka ụka aka n'isi pụta nọ ebe ahụ nwa ị mụrụ amụ agaghị abụ onye nkịtị pụta ebe ahụ enweghị ihe na ebe ahụ eme pụta bịa ebe a ka anyị kụzie mee gị mmadụ ka ị zụọ ụmụazị gị zụọ ha zụpụta ha mmadụ ọ bụghị ị na-aka nka nwa gị esoro gị na-aka ị ka na-ekwu nwa gị eburu gị ụzọ nwụọ maka ihe isi ike orie arịrị tụọ akpịrị nwụọ ọsọsọ ya ka a pụtara ụra na mụtara nwa na-apịwa ọnụ ụmụaka anyị 80% na kọmplen ihe adịghị mma jebe ejebe adịghị mma naba anaba adịghị mma mba nụrụ ụka butere ihe bikos enwe ha na-eme n'ụlọ ụka kedu ihe a na-eme n'ụlọ ụka Sunday school a na-akụzi baịbụl ọ baịbụl ka ị ga-eri ọ baịbụl ka ị ga-eri ka Sunday school ka ị ga-eri mba hapụrụ ndị ahụ wuru na owu Jizọs abụghị mmadụ Jizọs bụ about ihe a na-ekwu bụ about you is you ọ bụ about astrology ka a na-ekwu science of nature or science of creation maka ije n'ụlọ ụka na for you to go to church they must put a symbol help you go the symbol there and then we go the symbol inside your mind and then mana mind they recognize symbol or ihe ọ na-recognize nothing more nothing less that's why you have been symbolized so biko o nweghị ka ọ dịghị m nnukwu taa ihe m na-ekwu bụ onye ọbụla nọ n'ala Igbo chọrọ ịbụ onye ọdịnala kpọtụrụ anyị ka ị wụrụ onye ọdịnala saịdị ebe ahụ na saịdị vileji n'aha a ga-ede iwu a na-eso dị iwu eso ọ bụrụ na enweghị onye na-eso dị iwu ka ndị ọdịnala sobezie dị iwu mgbe anyị bidozi ịrụzi ọrụ gwazie m ndị agha ya ihe so dị iwu a nke ghara ịbata nwanne eji ihe ọjọọ anya isi eji ihe ọjọọ anya isi ifunugo onwego onye akpụrụ ichu gara n'ọgbụpụ ya ọsị mba enwego mba so hapụnụ ha ọgụgod nọ 10 ka anyị dị don't worry yourself 10 ahụ we can go anyị need dị mmadụ too much self anyị need dị mmadụ too much o nwere onye ma akpata mgbọrọgwụ ya bịa ọgwụkwa ha nke feki o ọgwụkwa na aka ga adịghị ọcha donkom onwekweghị uru ọba anyị na-abịa ịmara anyị na-akpata mgbọrọgwụ bịaba ndị niile ahụ ndị ụka jụrụ ajụ let them come ha bịaba ndị anyị chọrọ achọ maka ị gaghị ajụ nwanne gị ka iji eju ya ihe maka nwa mmanụ na Rom kwuru ọ maka edere na akwụkwọ onye dere iso wee de ịnọ mgbe edere afa gị ọ dị n'ime akwụkwọ ahụ Luka and John ọ nwanne gị St. Peter ọ nwanne gị ime onye ọ bụ St. John ime onye ọ bụ ịmaghị onye ọ bụ so nwanne m biko nụ eji m Chukwu wee yọọ ụnụ Chukwu nke ndị Igbo ọkwa ha nke ndị ọcha pụtanụ ka anyị mee na ihe a na ọ ga-abara anyị uru anọkọtara kwube ya echee n'ihe eche kpaa ya akpa atụọ ya atụ ọ bụrụ alụ wee kwube ya ọ bụ ọ ga-adịrị mụ na gị na-abụ na mma ọ bụ ọdịnala ka a na-eme nke dị naanị anyị ọdịnala anyị naanị anyị ka ọ dị ọ dịghị n'elu a sị na ọkọ dị ka ọdịnala nna nwanne cheki enu enu Chukwu ekwu onye onye nọ n'elu igwe ọgọdị ya na-akpụ naanị kedu ihe ọgọdị ya ọ bụ amụ ya ọgọdị ya ka a na-ekwu na ihe a na-akọwara gị bụ na ọ nọ n'elu igwe nọdị naanị ị na-achọ ndị ọcha na-awọchi bụ sọnụ ọsọ ngọdụ ka ndị ọcha na-awọchi bụ sọnụ ịghọtago onwe ihe ọzọ anyanwụ ka ha na-efe mana anyanwụ tere n'aka nwanne ọkwa ya bụ the father na onye nwa mụrụ naanị na so you can never go to my father without my son onye bụ naanị enweghị esi anyanwụ tere n'aka nụ ị ga-esi naanị wee jebe n'anyanwụ maka ebe anyanwụ dị how many kilometers ị ga-esigori naanị wee jebe ị na-agba n'anyanwụ ị na-agba na Sunday n'ụlọ ụka Jizọs o buru white man picture tiri na Facebook tiri m na strada WhatsApp ofu onye ọcha foto onye ọcha ị na-eche how can God be this man how can you call this man God ọ bụrụ na enweghị nna tụfịa akwa kedu ihe fọrọ n'isi nda
kedu ka ị ga-esi akpọ onye a God? Ịmụkwa ihe bụ Chukwu ịnọkọta nnọọ ịkpọwa mma na ofu nwunye Chukwu si na Chukwu maka asị gị na Chukwu mụrụ nwa. Kemgbe Chukwu bido ọmụma nwa onye tụrụ Chukwu ime? Ọsịgo meri Chukwu tụrụ mmeri ime. Chukwu na-atụzi mmadụ ime n'ike nke mmụọ nsọ. Nne nwere ụdị akụkọ a na-eme a na-akọ ọ dị mmadụ ruo m nso egbuo m ya aka n'anya. Enwere ụdị akụkọ a na-eme a na-akọ mmadụ ruo m nso egbuo mmadụ sị gị na Chukwu tụrụ nwaanyị ime mụọ nwa ọ bụrụ nwa ya o jegbukwa ya na krọs a na-ekwu kọmiti ya mọda aka na-ekwu na ọ tụrụ ime ọkọmiti ya mọda. But this thing upon that if we say don't ask question, you cannot question God, you cannot question this error in book, this error in a book, you cannot question it. Na ntara mkpụrụ osisi na-amaghị ihe ọ bụ ka ntara isi no knowledge of light nta ya. Because of that onye ọbụla amụrụ eme njọ ekere ụwa. Hai tolololololo oh hai ndị isi ojii ọ ka mma na unu si ebe ahụ apụta maka enwere akụkọ a na-akọrọ ụmụazị ha dị mma ịpịa ụtarị mana okenye mee ya ịmaghị ihe ị ga-eme ya maka ụtarị ị gaghị apịa ya mana ịma ya ụra ọ bụrụ ọgụ. Kedu ka mmadụ ga-esi akọrọ gị ụdị akụkọ ekpiri na-akpagharị? Ị ga-ebu Baịbụl man of God man of God hey Isaiah chapter 2 verse 10 open for God so loved the world he gave his own begotten son. Hey God damn it ka ihe we here ihe nọ na-emekwa gị. God so loved the world he gave his own begotten son. Ngwa bụ onye? Who are you then? Gave his own begotten son gbuo nwa ya ọ mụrụ amụ to save you and today what happened after Jesus died? Are you not seeing? Ị naghị emezi njọ ọgwụgwọ ka Jizọs ya bịakwa again egbukwe ya nke ọ bịara abịa oji anya ọmana ọ na-abịa ọzọ nke ọ bịara abịa oji anya ọmana ọ na-abịa ọzọ. Nwanne ọ bụrụ ka e gburu otu ahụ kpọgbuo gị n'obe ị ga-abịa ebe ọzọ ọ na-asị gị alai why did I forgetting me forsaking me kọsị gịnị nna why did you forsake me? Ọkwa ihe o kwuru na Chukwu hapụrụ ya ebe a ka ndị a gbuo ya. So Chukwu nwere ike isi evu ngwa ya o sevughị ya ị ka na-ekpe ekpere ka o sevuo gị. Chukwu ndị ọcha nwere ike ịhapụ nwa ya ka e gbuo ya ị ka na-ekpe ekpere ka Chukwu sevuo gị. Nna nwanne e nwere ụdị akụkọ na sayensị ọbanyeghọ. Science will study of nature. Science must give a result. So in science, this thing is irrelevant because I am not for control mechanism. So we have you controlled. I ji ga-eji na mkpụrụ amụ ọ ihe religion bụ. It's a spells, magic. So I ejidego with the quotation. Jebezie we go. Anaghịzi ya lahụ ụla tụọ ụkwụ gị na Bible a na-eme. So gị na nwanne gị na-edibeti na in Genesis ọ sị nke a, in Deuteronomy ọ sị nke a. Onye dere Bible nọdịzi ebe ya aka na amụ na watch TV na-achị ekwe ụmụ okoko ha egbu n'onwe ha na Facebook. Ụmụ okoko ability to reason Revelation 18:23 adekwe ya ebe a jee n'ogụba Revelation 18:23 go and read. Jesus will think of a spirit ọgwa m kwuru ya. The same Bible sị gị na Jesus will return of the spirit. Ka ezi onye gwa gị na Jesus wụ mmadụ ebe ka ọ fụrụ ya? Kedu ebe onye ahụ fụrụ na Jesus wụ mmadụ ebe ọ bụ na Bible says that Jesus is the return of the spirit? Ka onye gwa gị na mmadụ na white man ka ọ bụ onye ọcha isi mgbada mgbe ahụ enwekwaghị picture colored picture that time onwekwu onye maka otu mmeri dị mgbe ahụ kịta na-ewepụta one picture nwaanyị mara mma ezigbote asa dị oke asị mmeri maka ọ mara mma ha anaghị etinye jọrọ njọ buru ibu ebe akpa nsị ha ekweghị etinye akpa nsị ebe ahụ ha etinye nwaanyị mara mma agbọghọ ị ga-afụ ya ọma mma iti were eme Facebook ihe na gị ọ mara mma ọ wụrụ iru ewu ị ga-eji eme Facebook gị mba maka ọ dị ha ọ mara mma asa ka ọ bụ na-ata ọma mmeri nwaanyị ọma o tinye ya ebe ahụ ọ na-atọ ya ụwa na-asọ ya Jesus was the truth and the life ọ ihe ọ gwara gị nothing more nothing less. Unu abịaghị ya na-edisive ụmụ mmadụ mechasị weta ego onyinye tụọrọ anyị ego pastọ ga-eri nri ọ ga-akwụ ụgwọ ụlọ ụka yes ke maka m nwa what about me the follower agaghị m eri nri agaghị m akwụ ụgwọ ụlọ ahụ m onye nkịtị. Nna biko hapụnụ ihe a ọdịnala bụ ebe a nọ ọdịnala ji sayensị jiri teknọlọji jiri atụmatụ jiri omenala jiri ka a ga-esi eme ala Igbo ọ dị mma wepụ ihe ọjọọ tinye ihe ọma
ị ga-eme na ihe ọjọọ eme na ime ọjọọ anaghị ana you must send ihe ọjọọ back to where to sender. You must send ihe ọjọọ back to sender. Must. Ọ naghị eji aka ya ana. You must build an institution. Send ihe ọjọọ back ebe o si wepụta ụwa. Ime ihe otu ahụ ihe ọjọọ will not go. Ihe ọjọọ cannot go. That is the enjoy kere ụwa. That is the knowledge of evil and good. That is it. Because it's inbuilt. Amụrụ ya n'ime gị. So if you don't have proper education, you make mistake. Soro njọ gaba. So anyị ka anyị na-achọ ka anyị nwee proper institution system of ọdịnala so that nwa gị agaghị ama njọ. Ị bụrụ nwa na-amaghị njọ. Ị bụrụzie Jizọs amụrụ na-ejighị njọ. Yes. Anyị chọrọ ka nwa gị bụrụ Jizọs amụrụ na-ejighị njọ. Ọ bụghị onye ọcha. Jizọs abụghị white man. Jizọs wetting of the spirit. That's simple truth. That is simple truth. That don't make sense. O make sense. You got to go. So ụmụnne m na ụmụnna m eji m Chukwu wee yọọ ọnụ. Onye ọbụla isi kpakọrọ ọnụ ma ọ bụ na ọ ga-edobe nwa iwu ọdịnala ma ọ kụtụrụ anyị ka anyị gwa gị ihe ị ga-eme, gwa gị ebe ị ga-ebido. Ọ bụrụ na ị pasị exam, anyị ewebata gị bụrụ onye ọdịnala. Ndị omenala ga-emezi ọdịnala interpret. Ọ ga na-ekipụ the law. Ha ga na-ekipụ iwu ndị ọdịnala. Omenala ga-ekipụ the iwu. Omenala ga-eme institute iwu ndị ọdịnala dere. Ọ ya bụ difference between omenala na ọdịnala. Ha bụ ofu ihe. Ofu bụ law, ofu bụ interpretation of the law. Mana anyị nwere omenala taa. Ndị be anyị nwere omenala mana ha ama ha na datin ha na-eme opposite. Ọ dị ka religion, opposite to nature. Ndị nna nna anyị founded ọdịnala na omenala, ọ bụghị about religion. Mana ha atọ ọnụgo omenala anyị to religion. Ha meziri associate to religion. Ndị otu mmeri nọkwụzi na omenala. Enwere ndị omenala ndị otu mmeri. Ndị otu mmeri na omenala. Hey! Gịnị ka a na-akọ ihe a ndị otu mmeri na omenala? Eze na-azazi His Royal Highness Francis. His Royal Highness Francis na ala Igbo. Hey! Na arụ emekwa ya na ayo. Anyị anaghị ananụ. His Royal Highness Francis. His Royal Highness Dimona. Alhaji. Ekwe Alhaji ekwuru even enwere Pope. His Royal Highness Pope. Na ala Igbo. His Royal Highness. Nna nwanne in fact ọ bụrụ na ya emeghị ọdịnala a buru akpa gị na Abuja ma Lagos. Even na Abuja dị nso nazie Thailand. Yes na nwa anyanwụ nwa chi nwanne iji okwu in fact ọ bụrụ na omenala ọdịnala apụtaghị ụna nwere ike ịma secret of life. Agwụgo m na dati Chukwu all science ka ọ bụ go and do jeje study Chukwu mara ihe o meniri. Hapụ from religion. Don't go to Chineke. Igbo ka asụrụ ebe ahụ. Go home and do the homework. Chi Igbo ka asụrụ. Go home and do the homework. Agaghị m ekwuzi ya again here. And onye ọbụla nwere anwa ajụọ m ihe ahụ again na apịa m gị ụtarị ma ọ bụ na njide. Jee yere adị gị. Jee chee chọọ ihe a na-akpọ Chukwu. Not true religion. Chi ukwu. Chi nke na-eke eke. Then chi nke nkịtị. Jee gaa through science. Ịghọta ihe ndị Igbo nna nna gị ha na ndị ahụ ndị ọkpụ na ndị egede ka ha bụ. Ndị ahụ ndị ọkpụ bụrụ ndị egede. Ama m na ọma ihe bụ ndị ọkpụ na ndị egede. Ndị ọkpụ na ndị egede ka ha bụ. Ndị ụbụrụ ha na-ahụ ọkụ. Ndị ụbụrụ ha na they want to know, anxious to know. Ndị na-eje ụka bụ ndị ha achọghị ịma, they don't want to know. Ije ha n'ikwu ha na mmụọ nsọ ọ bụghị na ọ dị na Bible. Ọ sị gị James 1-5 si nka. Once ị gwara onye ọbụla religious mind anything adịghị na Bible, ọ ghọtaghị ihe na-akọ. Unless ma ọ dị within the book or the within the rubric of kind of philosophy ahụ of that cult of religion, yes, you can debate. Ọ bụrụ na ọ dịghị dị mba nke a bụ akụkọ ka ị na-akọ. Onye na chi ya nwanne, onye na chi ya. So biko na ụmụnne m, ọ dịghị anyị nnukwute otu nsi wee kwuo. Jeenụ gbasaba na ozi bịabakwanụ ka emewe ọdịnala ya. Ọkwa ya ga-akpọje mụ na gị n'eluigwe. Nyenwe ga-emekwa anyị ọ dịkwa ka ọ dị na mbụ. Maka otu ọ dị na mbụ ka o kwesịkwara ịdị ugbu a. And ọkwa otu a ka o kwesịkwara ịdị ruo mgbe ebighị ebi. Ka ọ dị n'elu ka ọ dị n'ala. Hapụnụ ndị na-worship anyanwụ. Because anyanwụ dị include the Chukwu a na-ekwu okwu ya. Chukwu include everything. Na bụ Chukwu. Chineke wụzi nke eweturu ewetu
to anyanwụ ọnwa and star, then chi wụzi gị nwa kpakpando, iwu kpakpando. Mana ndị asị mba na iwu kpakpando, iwu onye nkịtị, iwu poor man, iwu poverty, iwu misery, iwu nka, iwu slave. That is what they call you. Mana chi gị si mba, chi gị si na asị ka ọ bụ, mana onye kwere chi ya ekwe. Mana ịjụ ikpe n'ọdịnala, chi ga-agbaghata gị azụ, ịtagbuo onwe gị n'ahụfụ. Ịjụ n'ọdịnala ka ebe ha nọ, ndị na-akpọ Baịbụl ha akpọkọta na ka ihe na-eme, ndị na-akpọ Jizọs na kedu ihe na-eme. Ọ nature bụ Chukwu na yes, ọ bụ ihe chi miniri. Ahụmarachi bụ gịnị? Ihe mburuputa ụwa na-eme mmadụ ka na-akpa akịka na-akpa ahụmarachi. Ahụmarachi ọ bụ ya bụ mburuputa ụwa. Ọ bụ chi bụ Chukwu. Chukwu ọ bụ ya bụ nature. Of course onye nwana na ndị be anyị agaghị ekwe ịgwa ha maka ọrụ ihe na Baịbụl ekwuhie. St. James Version ekwuhie. Yes, bịa jee chọbara anyị ụmụ nwaanyị anyị ebe ha nọ. Gwa na ụmụ nwaanyị anyị hapụta ebe ha nọ bịaba n'ọdịnala ebe ihe na-eme ka a bịa mara about science and technology here. Biko nụ, o nwere ama m ebe ha nọ gasị na Facebook, mana mụ nwaanyị ha eje chọba ha. Ọ bụrụ na ị bụ ofu onye n'ime ndị enyi ha, si ha jikwe n'ọnwa ya jee n'ebe ọdịnala ahụ, ha jee ebe ahụ nọ ya, because ndị ụka ya egbukwe ha. Ndị ụka ya egbu ha, si ha ọgba nje akụgbuo ha. Ị mara nwaanyị ọbụla nọ n'ala Igbo kwuo against religion, ọgba nje ka ọ ga-akpọ ya, and akpọ ya ọgba nje ewere enye ndị sabatị agwọ ya ịba, ma kpọjere ofu onye dibịa ahụ dị mma ọ tụọ ya ime. Onye ọbụla anọ ụwa ya, so ka ọ dịkwanụ enweghị ihe m egwu taa. Glaasị anaghị m afụ ụzọ ọfụma, ka ma m ebe m debere ugogbe anya m, ka ọ dịgodi.